Talent. Novo. Daalụ, my brother, daalụ. Ihe anyị na-egbu ka isi wee mụta gbubie. Ekere m unu. Ka afa gị na-ekwusi ike. Ugochukwu Chikodeze Egwu n'Achala. Ugochukwu Chikodeze Egwu n'Achala. Onye ebe? Onye Achala. Okay. So ihe a afọ m ka ị na-egbu ihe ọtọ m ụtọ n'ọgbakọ a m bịara. Kedu etu isi wee mụta gbube ihe anyị na-egbu? Mmanụ ọdịnala na-atọka m. Amụtara onye amụta. Ọdịnala na-atọ gị ụtọ? Ị mụtara ya amụta? Ọwụ talenti gị? Nna m melie. Nna mụtala nna gị mmelie? Eze Chukwu Igbo mala oyibo mali. Onye Achala isu n'iru uche ọzọ ndị weta ọbụ eze. Ọnya na-egbu ya. Ọnya na-egbu ya? Ya gbulie mbọchị ndị jecha akwụkwọ nata. Nna amụta mbụ Chikodeze Egwu na-egbu ya ogbutelie nnọla na liche n'iche weta gị ka mmee ya onye m ya mmee ya karịa ọchị ntuwe ya ọchị nkene ya oweli nke na-adịrọ mmanya m welie gapuo mechọ kpọnata m wele nke ọzọ nye m nje ihe eziokwu bụ na ana m eje akwụkwọ mana o nwere arụbụnagụ si ebu mmadụ arụbụnagụ na-ebu m ka Igbo so ịta ihe m gburu bụ jestri adị m akụzi ya ka m gụọ akwụkwọ abụnatago ya m. So gị nwanne ya azụ gị mebezie kịta? Ihe badala m na ya bụ native doctor ime dibia na igbu ya ihe badala m na ya bụ akara aka ya jisi ike o ya bụ na ọnwa onye kpọrọ gị kịta ka ị bịa gbuolie ife a kịta na ị ya abịa ebe ọbụla onye abụ kpọrọ gị ebe ọbụla o ji kpọọ m ọlọtakwala na-eme ezigbote ihe ma abịa onye na-eme ezigbo ihe onye na-echi ọzọ na-akpọ olili ị bịa gbuolie ya. Nwekwa na ekwentị eji enweta gị? Kpọgodi ya 08081 44 506. Okay. Kpọkwa ya ọzọ 08081 44 506. Ya bụ isi n'afọ ha bụ gịnị? Ugochukwu Onye Achala. Daalụ. Anyị bụ ndị eziokwu ọdịnala TV. Anyị fọlọ ihe a dị gị n'ime anyị wee sị na ezigbo ihe ka ọ bụ ọ ga-afịara efe ụmụazị dị ka gị na-egbu ịdị ihe dị etu a anyị wee sị ka anyị nụkene ya ka ndị ụmụnna anyị nọ na mba ụwa dị iche iche sorokwa gị wee anụ ọnwa onye ọ dị mma ihe anyị na-egbu ọkpọ gị kwado gị na ụdị gobia ka igbuolie ya na ụdị mmemme ọbụla ọ na-eme maka na ọ ejimara Igbo ka ọ bụ okwa eziokwu jisi ike arakwana ka iji ị mara ife gị na akara aka gị kwuru ya n'ọvụ anụmanụ ka ị na-ekwu na ntị echirọ m n'ọvụ daalụ deme ngwanụ jisi ike.